ga-atọkwa ụtọ o. Ekwemechie, ekwemechie. Ebe ọbụla ị nọ, kwudosibe ike, ji anya gị gbara onwe gị. August 11, 2025. Ọ bụ Ụmụọgụ Youth chimere ya na-agba nwanne m kpọmkwem n'ụrụ Ụmụọgụ. Ya mmemme egwe. And biko, ọ bụrụ na ị chọrọ change, anyị nwekwara change. Ị ga tebụl anyị ife anyị gị change. Hey! Ịghara Baịbụl bere ya apụta mbe. Aga m na business trip. Udo dị ọkọ ndị nọ foreign. Onye ọzọ, onye ọzọ. Akarịala ndị na-agba agba akarịala. Ọ dị mma. Ọtụtụ onye na-agba owu ga-akacha ya. Onye ga-agba ya ka nkụ. Onye ga-agba ka nkụ, onye ga-ata agba. Onye nsọ, onye nsọ. Yes, thank you very much. And biko, ndị nọ n'azụ ebe a, enwere ndị mba n'ihi adị n'oche a. Biko, iwe welu unu. Iwe welu unu. Yes, katụmasịkwa ndị ụmụaka, iwe welu unu. O nwere ndị bụ n'ihi adị n'oche a n'ụbọchị taa. Onye ọzọ gba, onye ọzọ esochi onye na-azọ. Biko nọ, ngwa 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 ngwa, oge adịrọzi. Yes. Oh, Prince Engineer Boogie Test. Hey. There you go. Yes. Nna, chere o. kwa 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 kwa. Ekwe. Onye ọzọ adịla. Owugi Soludo, President Egusi Social Club of Nigeria. Soludo, nwoke ọma ka nwaanyị mma. Soludo cheta MC, biko, akpati ya mara mma. Black. Chaa n'ụzọ, onye ọzọ abịala. Ee! Ei! Egbe. Biko, ụmụ ọkọchị ọgwụ ihe ọ na-agwụ. Yes. Ogbuefi Peace. Ogbuefi Peace, anyị na-anabata gị. Ogbuefi Peace n'ụlọ anọ ndụ ma oke mmadụ, anyị ekelele gị. Mr. Uche Ngwara. Hey! Ogbuefi, ọgọdọdọ. Oh, take it home. Oh, take it. Ogbuefi Peace. Ọgọdọ, ọgọdọ, chaa n'ụzọ. Oh, ka anyị na-agụ hụ. Ogbuefi nọ n'ụwa. Ogbuefi na-eri ego, na-eri ego, chaa n'ụzọ. Ei! Nwa ogbuefi, chaa n'ụzọ, biko. Ogbuefi nọ n'ụgbọ. Ahụ dị mma, ahụ gbogbo ime ya. Ogbuefi, Mr. Uchenna Nwụgwani. Ogbuefi, Ogbuefi. Ịma ka anyị si eme ya na club, nke ya. How you doing? Ere dị ahụ. You know, back to yeah, yeah, I'm the Chineke mekpebiri ọ gịnị? Anyị na-anabata echere ahịa mkpụrụ ụzọ, ahịa mkpụrụ ụzọ, biko nụ. Ahịa mkpụrụ ụzọ. Oya, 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 nwụchana. Anyị na-anabata gị, Chief Godwin Akamere nke ya. Chief nnọọ. Chief nnọọ. Chief Godwin Akamere nke ya, Chief nnọọ sir. Ah, pere pere ebe ọbụla ị nọ, anyị chọrọ gị nso ebe a. Pere pere. Chief Godwin, your hand was on Chief, sir. Chief nnọọ. Echire nnọọ. Nwaanyị ka ibe ya. Ei, echire chọrọ n'ụlọ. Echire anyị nnọọ. Nwaanyị ka ibe ya nnọọ. Ịmụrụ anya gị na nwaanyị a bịa shie owo. Ịmụrụ anya gị na ya a bịa shie owo, ịmụrụ nwaanyị. Yes. Echire nnọọ. Echire nnọọ. Echire nnọọ. Mmadụ dị ka Ogbuefi Emene echire appreciate. Chief Godwin Akamere nke ya nọkwa n'ụgbọ. Chief nnọọ. Echire. Nwaanyị ka ibe ya. Ee, ọ bụrụ ụmụ nwaanyị na-asa ya. Ị mara na gị na nwaanyị a bịa shie 10,000. Echire. ibe ya. Ọ tọbiri ile ya, ọ tọbiri ile ya, ọ tọbiri ile ya. Echere nọ n'ụgbọ. Ahụ ya ụtụ ma mkpuchiri ya na-agba akwụkwọ ọgba akwụkwọ. Shi kapịrị nnọọ. Hey, ọkụ ọkụ! Ọkụ ịkpakpa! Ahịa gwụrụ ọzọ, ahịa gwụrụ ọzọ. Echere nnọọ. No, chief, no, sir. Chief, I don't make Ebe ọbụla kwere nọ ya, biko bịa nso kwere kwere. Kwere anyị chọrọ gị n'ugbo, kwere kwere, olee ebe ị nọ? Kwere kwere, anyị chọrọ gị n'ugbo, olee ebe ị nọ? Echere nwa nwa nọ n'ụgbọ. Nwaanyị dị ibe ya ụgwọ. Kwere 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 ebe ọbụla ị nọ, anyị chọrọ gị. Biko ozu simere m kwere kwere ebe ọbụla ọ nọ ya, biko bịa nso. Anyị chọrọ ya n'ụgbọ ebe a maka ntụziaka. Biko anyị mere ka kwere kwere ebe ọbụla anyị chọrọ ya n'ụgbọ ebe a. Ebe ọbụla kwere kwere nọ, biko so ozi si ya ozi simere m kwere kwere. Anyị chọrọ ya n'ụgbọ ebe a. Biko arịpụrụ ugbo were nyere anyị aka, biko nyere anyị aka. Ọsịsọ, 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 ọsịsọ. Anyị enweghị oge. Ọsịsọ, ọsịsọ, ọsịsọ. Ọsịsọ, ọsịsọ, ọsịsọ. Okwudo gbegbe gbegbe, biko nye na anyị ohere. Biko izu bụrụ na okwudo echie n'owe ya, biko nye anyị ohere. Anyị bọọlụ onye ego na-eri ego. Anyị bọọlụ. Ezuo. Anyị agbara ya. Ya nwa bara. Egbe! Ee! Ọ bụ ihe ọ na-abụ erule. Ifeanyi Don onye ego na-enye ego na-enye ego na-enye ego alụkwa gị na-esi onye egbe ọ bụghị ụlọ agba egbele. Ọ na-akpọtụ na ụmụ ọhụrụ Amakpa life and direct. Biko onye jikwula ụra a. Irisi ego, enwere ukwu ego. Now, Soludo, Soludo, asị na onye jikwula ụra ahụ biko ka e nwee ike nyetụ anyị ya n'ụkwụ. Brother, oh. Brother, thank you. Oh. Brother, thank you. I was not down. Mayor, Mayor Nisu, the Vice President of the Youth Association, Chinazo Club, aka Mayor. Brother, oh. Brother, thank you. Oh. Brother, thank you. I was not down. Mayor, Mayor Nisu, the Vice President of the Youth Association, Chinazo Club, aka Mayor. Holy Wednesday. Face your front, I'll give you. Come on, face your. Hey! Na-eri ego. Ogi, ogi, ogi. Oh, thank you. Mr. Yes, anyị achọghị ọtụtụ ndị n'ugbo ebe a. Anyị achọghị ọtụtụ ndị n'ụwa ebe a. Mgbe onye chọrọ ịgbapụ onwe ya ngwa. Nwoke ọma na nwa. Eze ya gaziere gị, biko. Otu a ka ọ dị. Oge. Aha. Sashomole is one Namaka. Is one Namaka, one of Amandaba Asian Kingdom. Chief of Hey! Oh, everywhere. Everywhere. I will focus on you. Chief Fidelis Ashamole is one Namaka. Hey! It's one Namaka. Walk away, your Chief, we fucking get MC, huh? Hey! You come over, she ran out. Chief, Oh, you, hey. Oh, Chief, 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 hey, he came and beat. Hey, Diego. Libego, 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 Uncle, hey! Ewe, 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 hey! This is what I'm not Chief Fidelis Ashamole, because if you get MC, your younger brother. Libego, Libego, Libego. Hey! Chief Matiga Kasawe, MC, your brother. Tiga Kasawe, Ewe. Oh, good chief. Ngabia were check the chief, sir. I want ever never never never. Oh, your younger brother. Thank you very much. Yes. Chief no. Santa Santana 1191 Santa Ogini distributor Dangote. na-abịa. Yes. Thank you very much, ladies and gentlemen. Chief Vitalis Enwereji ya na Chief Anthony Enwereji. Ha na-akwado ihe youth na-eme today with the sum of 52,000 naira. Thank you very much. Thank you. Go, Yahoo guy, no more woman is that man. Okay. Hold up a second, baby. Carry your skirt up. Biko mee ka onye ihe ele ndị nwere igwe egwu sọpụrụ ka ya egwu. Biko ahịa chọrọ ọdịghị ahụ hapụrụ nwatakịrị ka ọ gbaa obi ka eru eru. Yes. Biko hụ na ahịa chọghị ụtọ ahụ, ahịa chọghị ụtọ ahụ. Biko hapụrụ onye chọrọ inwe egwu ka ọ gbasie ya ọnwa. Thank you. Ahịa gbara ụzọ, ahịa gbara ụzọ, ahịa gbara ụzọ, egbe. Ọzọ adịla. Saa n'ụzọ. Ọnwa oyoko. Ọnwa oyoko. Hey, salute. Ọnwa oyoko. Hey, salute. Oyoko nwe. Onye ọzọ adịla. Ọ na-akpọtụ life address n'ụmụ ọkwa mmadụ ma kpọmkwem. Can you stand here? Can you please stand? Look good. Mommy, on again. Don't touch it. Who? Ada? Ọ chụwa ha na gokweda anọ ya. Ise. Biko dị na mba na-enwe na mba ndị. Ọnwa oyoko. Egbe. Elvis Baba. Elvis. Ọjọ́ ìgbàgbọ́lẹ̀. Chief Louis Ibewike, Omekọdị mma ndị Igbo, onye eze na-eri ego na-eri ego ịnọ n'ọgbọ. Biko, anyị achọghị ọtụtụ mmadụ n'ọgbọ ebe a. Live and direct. Chief Louis Ibewike, Omekọdị mma ndị Igbo niile. Onye mbụ onye nze akamụ ụbọchị emekọba nze wụze onye mbụ na mbụ ọ ya abalị. Ngwa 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 ndị mmadụ chọrọ ịhụ ndị okolocha ka ha gbara egwu ngwanụ ebe mechie. Ngalaba ngalaba ekwe sama mkpe. Yes, anyị na-anabata officially kọpụ a ga-agba n'ụbọchị taa. Onye bụ ihe na-abata bụ the President General Ụmụọgwụ Youth Association, Mr. Ikechukwu Anoruo, aka onye nsọ. Ọ na-abịa ya na youth Ụmụọgwụ. Kọpụ a ga-agba ya n'ụbọchị taa. Ọ bụghị ọ na-agba ụlọ ole na omume. Hey! Ọkụnụtụ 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 ugwu Igbo na-eri ego. Soluto. Ebi boy. Na so. Ọkọ bá nyere aka. Ịnọ n'ụgbọ na-eri ego. President anyị ejibeghị ọwụ. Aso. Hey, chaa n'ụzọ, chaa n'ụzọ. President General chọrọ ịkwọ ụlọ. Chaa n'ụzọ, onye nsọ bụrụla ndị ahụ. Egbe, egbe, egbe. Hey, ọ pụọla, ọ pụọla, ọ pụọla. O dupụrụ ime ya. President anyị nọ n'ụgbọ. Ee! Ọnwụ nwoke. Egbe. Ya mere eme. Hey, President General. Gịnị ka wụrụ onwe efe ndị Yoruba? O nwoke. Oge nna Lagos, ihe nwa ọkụ efe ndị Yoruba niile. Aka ya aka ya ha efe ahịa. Ahịa gbara ụzọ, ahịa gbara ụzọ, ahịa gbara ụzọ. President anyị adịghị achị. Ee! Oge ndụ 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 ndụ. Mezuo ya atọ. Onye nsọ President General. Ọ nọ n'ụgbọ President General. Ụmụ ọrụ Youth Association. Owo mi. Owo mi. Otu a ka ọ dị. Egwu ụmụ okorobịa ọ nọ nwụrụ otu o si adị. President saa. Ọ ga ishimere ya na-agbọ wetu agbọ ya eme mee ya agbọ. President. Yes. Hey, Igwe ọrụ Igbo. Igwe ọrụ Igbo. Owo mi. Ọgịnịdị. Oke nwa. Elewe. Yes. Biko ekwemeche ekwemeche ndị mmadụ bịara bịa ile anya. Onye nna, onye nzata, onye mbọ, onye isogbo. Ọgịnịdị. Anyị na-anabata n'ụgbọ Chief Valentine Okwegbu Ọjọpụta one of Motivation Kingdom. Chief Nọọsụ. Chief Owogi. Onye ọzọ adịla. Anyị na-anabata our senior brother Mr. Joseph. Amaka, yes, Mr. Joseph Amaka, you're welcome. Sajo. Oh, oh. Anthony Enwerechi. Chief nnọọ. Chief o. Oge ka gị nwụọ. Oge gị. Onye nzọ, ekelele gị nwanne m. Ewu. Nze. Oh. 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 Egwe ọ ga-akpọtụ akpọtụ. Ihe ga-eme enwere ebe ị na-aga kwụrụ dị ya na-awọchi otu o si aga. Ihe oriri dị ya, ihe anyị ga-aṅụ aṅụ, ihe anyị ga-eri eri na ihe ha ị ga-akụkọ onwe ya mgbe onye ọzọ abịa. Oh. Ịchọ change, anyị nwere change. Hey! President Youth Ọmụmụ onye nsọ President President Ụmụọgwụ Youth Association, Mr. Ikechukwu Anọruo, onye nsọ ọ bịara mechie onwe ya n'ihi ụmụaka ka na-eji eme ihe ede. Hey! Anụ n'ụzọ. Tourist Nigeria Limited. Okorobịa jie. Prince Engineer Obites. Soludo. Hey! Agwara gị na ọ ga-akpọtụ akpọtụ, ụjọ atụla gị onye nwere ngwụ na ngwụ na